ka nwere asụsụ na-awụ asụsụ anyị mee remark taa n'ihi na anyị na ụmụ anyị na ụmụ nwanyị anyị so na keta na ụfọdụ n'ime ala Igbo na-abịakwa ya larụ ule agụ nwa ahụ kpuchiwe n'ihi na o nwere mgbe ọ ga-eru bekee agwa anyị n'ọnụ anyị werezie Igbo kwue. On behalf association, I welcome all of you, including our wives and children. We have decided to host today's meeting with our families so that they will be able to know, our kids and our wives will be able to know where we normally go every one day in a month, from January to December. Sometimes when you leave the house and you say you are going to meeting, the women will say meeting again, another meeting. This is not another meeting. This is a meeting of brothers and sisters who come from the same senatorial zone, known as Owerri senatorial zone. And in the interest, all of us, we know where we come from. But you have seen how we call local government by local government, the way we relate, either from the left or from the right. Whichever way you go, you are still going to come to the center, which is the capital of Imo State. We constitute the capital of Imo State. These 9 local governments: Owerri Municipal, Owerri North, Owerri East, Owerri West, Abombise, Ezinike Mbise, Ayazu Mbise, Ikedu, come from either of these local governments. And since we started the association, we have all remained as one body, as brothers and as sisters. Our sisters, some of them are not here because some are also preparing for today's event. So that is where we come from, and that is the people who are in this association. And as you well know, since the association started about 4 years ago, once every end of the year we gather together and we thank God for having kept us, and we ask Him also to lead us to the next year. And that is also the same ritual we are trying to perform today. And we ask God to continue to guide us in Jesus' name. Amen. We also, as a body,
anyị na-agụsị ala wee nye gị n'ihi mmeso ọma gị niile n'ebe anyị nọ, n'ihi amara gị niile n'ebe anyị nọ. Papa, anyị na-asị gị nara ekele, anyị na-asị gị nara ọjịja mma niile, mbuli elu niile, nkwanye ugwu niile, ya bụ nsị nke gị n'aha Jizọs. Chineke, anyị na-akpa ekele gị n'ihi otu siri nọnyere anyị, anyị wee mee ihe niile anyị mere n'oge awa. Anyị wee zukọ wee kelekwe gị, wee ṅụrịa, wee mechie meeting maka ka anyị na-eme na every year. Ili na yana ikwe ka anyị gbapụ ikwe ka anyị ọla na anyị wee ọcha ndo. Amen. N'oge agba anyị n'ala, anyị sị gị nara ekele n'aha Jizọs. Ka anyị na-alakwa Chineke, anyị na-asị gị duo anyị papa ebe nna anyị si bịa dị iche iche, ihu niile dị iche iche n'ebe a, ma ha na-ala Chineke mee ka ha lara ụlọ ha dị iche iche. Enwe ndị ha pụrụpụtaba Chukwu ọma mee ka ha lapụta ha n'udo n'aha Jizọs. Ekwela akwa ọmụgwọ anyị n'ụzọ onye nwe m, ekwekwela ka anyị ripịa anyị n'ụzọ kama tụlara anyị ụlọ ndị anyị chere otu n'otu n'aha Jizọs. Anyị ekpuchi onwe anyị niile n'ime ọbara Jizọs Kraịst. Ọbara nsasịra ya bụ nchekwa na ntụnyere anyị niile ma bụrụ mbibi ihe ekwesịrị na ndị otu ya n'aha Jizọs. Thank you, Lord.